ụzọ̀ anọ na asaa ụzọ̀ anọ na asaa ụzọ̀ anọ na asaa nkeji anọ na asaa nkeji anọ na asaa nkeji anọ na asaa meaning 4/7 ụzọ̀ anọ na asaa ụzọ̀ anọ na asaa ụzọ̀ anọ na asaa nkeji anọ na asaa nkeji anọ na asaa nkeji anọ na asaa meaning 4/7